Hello? Biko, anyị na-ekene mmadụ niile na-asị ya dịrị onye ọbụla na mma in a special way. I welcome the Lordship, the Methodist Bishop of Agba. Sorry. My Lordship. Yeah, mistake of the head or mistake of the heart. So, because that bishop, most Reverend I.O.I. Nona. We are welcome. Because I didn't get in the Okochukwu also, the Chineke geju bekozi anyị taa. Anyị na-ekenekwa ndị ọzọ si ebe ọbụla ha si bịa. Anyị na-ayọ biko oge na-adịghị anya nna anyị ukwu ga-abata. Ọ bụrụ na ọ bata anyị ncha niile ga-anabata ya. It's of no use asking you people to stand up. But I humbly welcome again in a special way my own master, my own political guardian, in the person of High Chief Honorable Nnaji, the former Federal Commissioner, one time this and one time that, and by the grace of God today, he is the member one, Superb Enugu. You're welcome, Igwe. Thank you for coming again, our own brother, Ezigbo one name in the person of Chief Professor Ogbodo. Ogbodo, yeah. Igwe, you are welcome. Thank you for coming. Rector IMT Enugu. You are welcome, sir. May I humbly welcome again our own brother, a popular man, as popular as Coca-Cola, in the person of High Chief Chekwas Okore Ogaenyi. You are welcome, sir. Thank you for coming. May I humbly welcome His Royal Majesty Igwe. You are welcome, Your Majesty. Oshiaba all the way, Oji flight from Obeku Kuruta Welandia. You are welcome, Your Majesty. I am making a gentleman to the core, a very respectful man, a traditional ruler from Orji community. Sorry, your name just Oshinishim for Your Majesty. Because none, the choir, none. The Methodist Church Nigeria, you are welcome. I na sunu no. Chineke gozie unu. I na sindi Okochukwu niile. Ndị Chineke tere mmanụ n'ụzọ pụrụ iche. I na si adịrị unu na mma. I can't say God bless you, but I will say remain blessed. Maguna agafego God bless you. Because remain blessed. Ndị Okochukwu, the pastors here present from different nominations. Ọbụ na ndị fada anọ. I na-ekele ndị ụkọchukwu ọ bụrụ na ha anọ mụ anọchitere ya ndị fada ana m esi eme na fanụ. So anyị na-ekele ndị ụkọchukwu niile who is here present. Anyị na-ekele ndị ọzọ. Anyị na-ekele the committee members, especially our own brother, the chairman or chief organizer of this program, in the person of High Chief Udo Chukwu ezigbo nwanne. I say no. Thank you, the great man. Thank you, a respectful man. Thank you. In short, I lack words. May God bless you, sir. Ya deregi namma. Ayada ashike emerigum boshi kigumakoga adohonsu. I wish you 110 years. Kachineke goziegi without BP, without sugar or diabetes, without kidney failure. Ogwe na ya ife niile na-ekpere 110. Mmadụ aja arụ na ya 30 years. Oji nke ọzọ jikwa na-eme gị. Ha niile abụrụ ha ogologo ndụ. Biko, chana kpochafu nke shi na-adụ Chineke chekafuru me.
kama ya ejibo ya ọzọ ndụ ka m jedere onwe m na m ka hụ ọgwa kịta wokwu ebe m na-eje na anyị na-anabata ndị mụrụ nwanyị ndị mụrụ mama anyị bụ uye anyị na-ekene mama in the person of Comfort Nnaji Orji Nnaji, Mama General Ada Igwe, Ada Agunjokwu Eji, nwanyị mara na ọ bụ mma, the Negro Ojimma Imogo, ọ bụ ezigbo a humble woman, very intelligent, very calculative, very simple. Ọ bụ ụmụ ya bụ ibere ufuru na in the history of Enugu State. Apụbe m ebe eji ụdị alụmakụ a wee rufuo ụlọ, mana ọ bụ ụmụ ya bụ ihe si na ha ga-erufu ya wee jiri erufuo ụlọ niile wee si ya dụrụ ndị mmadụ na mma. Anyị siri onye ọbụla si ya dụrụ anyị na mma, ya dụkwara ya na mma n'aha Jizọs. Ọ bụ nwa ụmụeke mere n'ebe a that ancient building a rụrụ ebe a n'ebe a mụrụ ha niile ụmụ obodo eji. Ọ bụ ha rụrụ ha eme ka ụmụ agbọghọ wee basketball. Ọ bụ ada anyị maka enwere ha siri ụmụaka agbọghọ bụrụ unu basket. One of the grandson of nna anyị ukwu Orji Nnaji bụ the highest among the highest player of basketball in America. Anyị na-asị ya doro ya na mma n'aha Jizọs. Anyị na-asị mama anyị onwe ibe ga-emegu maka ibe ezigbo mmadụ. Ọkụ ama akọgụ, I wish you 130 years. Ọ bụzikwa na Chineke Chineke bee na ọbụ m na-ekpe ome ekpere ọbụ m ga-aza. Anyị na-ekene ndị ọgọ anyị niile. We welcome you, the Akwa Ibom people. Our in-laws from all the way from Akwa Ibom. We welcome all of you. We pray the Lord Almighty will take you home safely as He bring you here safely. At the same time, our in-law from Ihu Okpara, Nandi Ozoni Neshebobo na Hasibia, we value your presence. I just want to let you know that we value your presence. My own brother, I na-ekene kwa ndị ọzọ niile in the person of anyị na-ekenekwa ụmụ onofo oko ndị niile bịarụnụ ma ọ bụrụ osi comrade otu okwu ihe debe m ego ọkwasa akwụkwọ ka ị ga na-ewetara m osi by all the way from Lagos. You are welcome onofo oko na Igbo kei agụ eji Igbo oyi nnọọ nwata okeọkpa. May God bless you. Chineke gọziere gị. Anyị na-ekenekwa my own brother HOD na one of the department of IMT Enugu, a senior brother for that matter, in the brother, my own brother, a footballer, before no Bokwa on above the ball. Oya in a Kuma Kebu, in the presence of Dr. Jude Chuku, you are welcome. May God bless everybody. I can go Professor Gozie Sunday Ogbodo. Okay. Mbama na afọ kwọtọ na nke wabọkwa wedding. Anyị na-anabata igirigi ọgụ nwoke dị mma ajụ ese, nwoke mara mma ka nwanyị, a humble man, an intellectual, a leader by merit, a father by merit, a commander, a respectful man, High Chief Orji Nnaji, a gentleman to the core. So good boy, Karobu Muhammad is 10 as a bohan, Hanine with Wegu. Chineke gozie kia de Riginama. Woke Marama, Oyi can abok ban and Tuma. Ojiune Moko, Orji Nnaji, Ojieke Moko, Oyanaru school, Oyaru basketball, Oya go motorcycle, Keumaba and Nines or some boy, one dona bombo yaba. Yadirigina Mandukumad, Yena Yem Joy,
is what I said yesterday. And the same thing happened this morning. When I'm coming to this ground, Chineke we mepe me ya. Uwere me n'igwe m na-eneke n'igwe do. Mụ wine fire neke ebe woke ma tupu n'akụkụ Chineke. The other side of Papa Masho to call. Hana mbotufuru. Nebeka. Mama ojiri m nzizi aga osigu nọrọ n'udo. N'ebe ya dodum, ebe ya nọdịmma. Onye ezi omume na ayu ahịa. Chineke gozie gị ọjị Nnaji. Chineke gozie gị ọjị Nnaji. Ka mkpụrụ obi gị zuru ike na mgbo ndokwa. Nwanyị dị ọra mma Chineke nyere mmeri gị ebere. Ịnụta onye akpa ugo maka ndị akpa ugo maara ka esi eme mmadụ. Ewu onye oge bụrụ je na-arụ ihe niile a. Ndị mmadụ asị, wọwụ ya asị ya ekwe ekwa. Nwoke eji ede Igbo. Hachi, Orji, Nnaji, Okosisi na Gbana, Okosisi na Kano. Nwoke dị ọra mma. Nwoke Old and New Testament. Eze a na-eri eri nnọọ. Eze a na-eri eri nnọọ. Nwoke dị ọra mma. Ezi ogo. Ezi ogo. We welcome you. Despite that Onowu is no longer alive. Onowu si mụ kene gị. Boy Chief Okechukwu Nnama. Bokogu nwoke. Bụ the other brother to your wife. We welcome you, sir. No. Nwoke dị ọra mma no. Chineke nọnyere gị. Ya dịrị gị na mma. Bịa, unu atụkwana nwoke m ekpa o. Ọ bụ ụbọ. Eluigwe nọọnụ. Oge nwoke Sunday oke nwa. Thank you. Thank you. The undertakers. Thank you. Nekwena bishop n'ebe a. Biko ye n'aka. Biko otego ndị ụkọchukwu nọ. Thank you. Thank you. Thank you. Thank you. Wayo. Okosisi bụ onye udo. Okosisi bụ oji wayo eme. Okosisi bụ agụ nwoke. Okosisi bụ ezigbo mmadụ. A gentleman. Onye ndidi. Ezi udo bụ aha gị. Thank you, sir. Biko, thank you. Ndị uwe ọcha nọ n'akụkụ. Ka m wuo microphone ya. Thank you, sir. Worthy is the Lamb. Worthy is the Lamb. Praise the Lord. Please, the family can kindly go to your seat and be seated. We are starting the service right away, please. Kindly go to your seat and be seated. Please, no noise. Oh. Please kindly be seated and let us start the service, please. Kindly be seated. Once we start the service, please, we will not tolerate irregular movement. We appeal to our security personnel to make sure that people's movements are restricted while the service is on. Please, women fellowship, you are making noise. Please.
Please, once you are seated, please. We begin the service in the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Please, the program in your hand, turn to page 6. Page 6 of the program and item number 2. Page 2 of the program, item number 2. Let me announce again. This in your hand. If you are seeing me, the program is in this. Scan it to your phone. When you scan it, you'll be following. It's on now. Everything is in this. Please, that is the program. Scan this in your hand, scan it. And then you will join the program. Everything that is in this hard copy, everything here is there. Everything here. So we don't have much of this. Please. So scan it in your phone and join the program. Let us all rise. Declaration of purpose. Item number 2. Can we all stand? We are gathered here in this solemn moment to commit the body of our dear son, father, uncle, the second to the last son of Ogbodo, the Eternal one. The man, the surviving son of Nnaji Ogbodo, Chief Orji Nnaji, into the hands of the Almighty, who is the Father of all, in the face of death. Christians have sure ground for hope and confidence, and even joy, because the Lord Jesus Christ, who shared our human life and death, was raised again triumphantly. He was raised from death. And even joy, because the Lord Jesus Christ, who shared our human life and death, was raised again triumphantly and lives forever. In him, his people find eternal life. Let us then, in humble trust before him, seek his grace and comfort of the Holy Spirit. In the name of God the Father, and of the Son, and of the Holy Spirit. Please be seated as we pray the prayers. Let us pray. Our prayer is in the name of Jesus. O God, the Lord of life, the conqueror of death, our help in every time of trouble, who does not willingly grieve or afflict the children of men, comfort us and comfort all who mourn, and give us grace in the presence of death to worship you, that we may have sure hope of eternal life and be enabled to put our whole trust in your goodness and mercy
through Jesus Christ our Lord. Almighty God, Father of all mercies and giver of all comfort, deal graciously, we pray you, with those who mourn, that they may know the consolation of your love through Jesus Christ our Lord. Chineke, onye dị ruo mgbe ebighị ebi, Nna anyị nke eluigwe, onye jiri ịhụnanya nke na-adịgide ruo mgbe ebighị ebi hụ anyị n'anya, nyere anyị aka ka anyị jiri nsọpụrụ na obi nke dị umeala chere n'ihu gị, otu anyị ga-esite na ntachi obi na nkasi obi nke akwụkwọ nsọ nwee olileanya ka ekulie anyị ọtọ gafee ihe mwute anyị, baa n'ihe na udo nke ihu gị site na Jizọs Kraịst onye nwe anyị. Ekpere nke onye nwe anyị. Please, we need the second mic here, please. We need the second mic here, microphone. Item number 4. Item number 4 on page 6. We shall all rise as we sing the hymn, item number 4. Through the love of God our Savior, all will be well. Through the love of God our Savior, His favor on all Israel, precious is the blood I perfect is the grace that seals us from the hand stretched forth to shield us all. Must be well. Stanza 2 in Igbo. Stanza 2 in Igbo. Go.
seated, I want to make a passionate appeal. That appeal, we are here for a purpose of paying last respect to an honorable, distinguished father, grandfather, late elder, chief, Orji Nnaji. For that purpose, please, we request that as many that gather here will be following us in the service. When we ask us to stand, let us stand. It's honor to him and honor to God. Please, we don't want to see some people sitting down and while some people are standing, except people who are deficient. And we know that. Please, it's a passionate appeal. That's why we are here. We would have been in our various houses. God bless you. The psalm. What is the Lamb? At page 7 of the program, the psalm appointed for the service, Psalm numbered 49, 1 to 15. Psalm 49, 1 to 15, page 7. Hear this, all you people. Listen, all who live in this world, both low and high, rich and poor alike. My mouth will speak words of wisdom. The meditation of my heart will give you understanding. I will turn my ear to a proverb. With the harp I will expound my riddle. Why should I fear when evil days come, when wicked deceivers surround me? Thou who trust in their wealth and boast of their great riches. No one can redeem the life of another or give to God a ransom for them. Verse 8. The ransom for a life is costly. No payment is ever enough, so that they should live on forever and not see decay. For all can see that the wise die, that the foolish and the senseless also perish, leaving their wealth to others. Their tombs will remain their houses forever, their dwellings for endless generations, though they had named lands after themselves. People, despite their wealth, do not endure. They are like the beasts that perish. Verse 13. This is the fate of those who trust in themselves and of their followers who approve their saying. They are like sheep and are destined to die. Death will be their shepherd, but the upright will prevail over them in the morning. Their forms will decay in the grave, far from their princely mansions. The last verse, verse 15. But God will redeem me from the realm of the dead. He will surely take me to himself. Hallelujah. The Old Testament reading is coming from Isaiah chapter 57, the first 3 verses. Isaiah chapter 57, verse 1 to 3. The righteous perish, and no one takes it to heart. The devout are taken away, and no one understands that the righteous are taken away to be spared from evil. Those who walk uprightly enter into peace. They find rest as they lie in death. Verse 3 and the last says, but you, come here, you children of the sorceress, you offspring of the adulteress and prostitute. This is the word of God. Ihe ngụpụta nke agba ọhụụ ga-esi na ndị Tesalonaika nke mbụ, amaokwu nke mbụ, isi nke anọ bido na amaokwu nke 13 ruo na nke 18. 1 Thessalonians chapter 4, verse 13 to 18. Brothers and sisters, we do not want you to be uninformed about those who sleep in dirt, so that you do not grieve like the rest of humankind who have no hope. For we believe that Jesus died and rose again, and so we believe that God will bring with Jesus those who have fallen asleep in him. According to the Lord's word, we tell you that we who are still alive
who are left until the coming of the Lord will certainly not precede those who have fallen asleep. For the Lord himself will come down from heaven with a loud command, with the voice of the archangel, and with the trumpet call of God, and the dead in Christ will rise first. After that, we who are still alive and are left, you will be caught up together with them in the clouds to meet the Lord in the air, and so we will be with the Lord forever. Therefore, encourage one another with these words. Amen. Christ Methodist Church Amapu Choir Anthem.
Thank you, Christ Methodist Church Choir, Amapu. The gospel for this service is taken from the gospel of our Lord Jesus Christ as recorded by St. John chapter 14, verses 1 to 6 and verse 27. You can see it on page 8 of this order of service. Page 8 of this order of service. Ozioma John isi iri na anọ malite na amaokwu nke mbụ ruo na nke isii ya na nke iri abụọ na asaa. Ka obi unu ghara ịlọ mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na mụ. N'ụlọ nna m ọtụtụ ebe obibi dị. Ọ bụrụ na ọ bụghị otu a, m ga-agwawa ori unu. N'ihi na ana m aga idoziri unu ebe. Ọ bụrụkwa na m aga idoziri unu ebe, agaje m ịbịa ọzọ. M ga-anarakwa unu nye onwe m, ka unu onwe unu wee nọkwa ebe mụ onwe m nọ. Ebe mụ onwe m na-ala, unu matakwararị ụzọ ya. Thomas si ya, nwanyị, anyị amataghị ebe ị na-ala. Anyị si anyị amata ụzọ ya. Jizọs si ya, mụ onwe m bụ ụzọ na eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla nke na-abịakwute nna m ma ọ bụghị site na m. Udo ka m rapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Ọ bụghị dịka ụwa na-enye ka mụ onwe m na-enye unu. Ka obi unu ghara ịlọ mmiri, ka ọ gharakwa ịtụ ụjọ. Nke a bụ ozi ọma nke Onyenwe anyị Jizọs Kraịst. Biko ka mmadụ niile guzo ọtọ. Let us all rise and reaffirm our faith in the words of the Apostles' Creed. Ka anyị mesie okwukwe anyị ike site n'ikwupụta okwukwe nke ndị ozi mmadụ niile. Please be seated. Biko ka mmadụ niile nọdụ ala. Mgbe m na-akpọ the Sun Choir, the Sun Choir, the Sun Choir.
Very much to the Sankwa. Thank you. Please, if you are following me in this program, I am on item number 8. Item number 8. I want to plead with the ushers to prepare things for offering for us immediately after item number 8. The first offering, evangelism offering, will be taken. Please, item number 8, funeral oration. We are going to take the family, the in-laws, and the church. Ibama, makandu n'ọnwụ nke papa anyị dị na n'ebe a, ndị ezinụlọ bụ ndị mbụ, ndị ọgọ, ofu onye ga-anọchite anya ndị ọgọ niile maka time. Achọrọ m ịgwa gị na ụfọdụ anyị na-anaghachi London ugbu a, ụfọdụ anyị na-anaghachi America, so anyị chọrọ ime savisi ọsịsọ. London nke anyị bụ n'Ogbeki. Ndị church mee nke ha, anyị achịkọta ya, the family, funeral oration, the family. Onye na-speak on, onye na-abịa for the family, funeral oration. The by no. About it no. Ogbodo no. Anyị na-ekele unu ndị si ebe niile wee ịkwara papa ugwu. Anyị chịrị unu otu o si wee dị unu n'obi, otu o si wee dị unu n'ipụta ịkwara papa ugwu n'obi dị anyị mma. We thank you sincerely from the bottom of our heart for being here to show a well-deserved respect, Father, a man of dignity and honor, a man that came from substance and made greater things from his life. So we want to thank you for being here, and we want to make sure that everything goes well. Remember, life, the destiny, Orji Nnaji, my brothers are here to honor our Father. So please, welcome. Let this be a festivity that will be remembered. Mr. Orji Nnaji came, lived such a simple life, and from simplicity, he made greatness and touched many lives, touched many people, from Abani to Otonkon to 16 Isoch to 32 Jonabo to Ochi Street, now worldwide. His life has made a significant impact. And so here today, we want to celebrate and give thanks to the Almighty. Give thanks to the Almighty for such a life well lived, a life blessed in so many ways. We also want to give a special thanks to my mother. We always have to do that. A woman that suffered right behind him. You cannot speak about Orji Nnaji without speaking about Comfort Nnaji. Please, standing ovation for my mother, please. Everyone, stand up. Stand up and give deserved praise for my mother. 9 children of years of suffering and pain and anguish
and support. You don't find women like her ever in this time. They're a rare gem. So please, thank to my mother. When we built our first house here, we used to live right there where the gas station is. The house collapsed on a heavy rainstorm. And quickly, my mother and my father built the first house so fast that all the people here were saying how quickly they built the house. And they were saying, don't you know who's behind him? His wife is like two men behind him. She's like two men behind Orji Nnaji. And so today, we will celebrate his life, celebrate my mother, and celebrate the family of Orji Nnaji. Thank you very much for coming here today. Thank you. The representation of the in-laws. The representation of the in-laws. Okay, well. Biko ndị agba na-ekene m unu. Aha m bụ Maazị Godson Chinedu, and by the grace of God, Papa is for your Papa. Okay, Papa bụ Papa anyị. Abụ m onye ama okwe Udi. Mgbe m bịara inete ihe na-aga mfe ọkọ na aya mama ihe anya m kọrọ bụ ibewa. Ịma na asị na okorobịa anaghị ama mgbe ọ gahọrọ bụ ezigbo ọka. Wee dịzi otu ahụ, wee chizi otu ahụ, wee dịzi ka ọ dị taa. So na ihe m na-ekwu ụbọchị dụgborogboro na ọkwa ndị be anyị. Ọgọ nwoke. Amaghị m ma o gwere ọgọ mmadụ ga-agọ dịka ya. And that I'm saying it with every passion. Even ụmụ ya amahụ otu mụ na ya si wee bido. Maka mgbe izu m bịa n'ezinụlọ ahụ, o kwe otu ihe chọrọ ọkpọ m jụọ m ajụjụ ebe a na-eru na ya kpa nkata ọchị m mụ chebe. So he was a very strong pillar behind me. He encouraged me, he supported me, he was behind me. His loss is a great loss, but it's a celebration of life. He's a man of good character, loved by his children, a man of peace, a man of justice, and also discipline. And make the foregone wine. Makana asena ana binhe dekmakwolo in hakude beer. She was a very tall pillar, an iron behind Papa's spine. I'm very appreciative of you, Mama, and on behalf of Ndogi Gota, Nashige, Dalo, and on behalf of Ndogo, Anamashi Papa, Ibulundi Oma, Biko, Ganudo. Thank you. Thank you very much. The final people is the church. The church. The church. The church. Okay. I got your permit for your house on the church. The church.
We are serving the Lord. We will serve the Lord. The church ordained. Ọka dị ka ndị chọọchị na-achọ anyị na ha amaghị onye Chief Orji Nnaji bụ. Ọ dị ka ha sị na ha amaghị onye ọ bụ. Nkakwa n'ife unu ji tụfuru ebe a. Ndị ife unu ji tụfuru n'ọwa. Hallelujah. Worthy is the Lamb. Worthy is the Lamb. A na-akpọ chọọchị ma ọ na-enye ya onye ga-efu ofu papa anyị. Ọkwa ha onye okenye ndị o rubere bụ ndị ga-efu ya maka na ndị ọgba ala. Ọkwa ha ya na onye iji nwoke pajesa ya Nnaji. Ma ndị bidoro chọọchị a bụ ogo. Ọha bụ na afọ ogo bụ Christ Methodist Church Nigeria ma akpa agba nkịta bụ na anọ ebe arụ ọnọdụ na evo evodo na echi n'ebe nụ paje ebe nụ bụ ya bụ na Methodist Church afọ ogo nọ ndị be anyị ka anyị kọrọ Jizọs anyị aka. Mgbe nke a mechara ife na-akpọrọ mmadụ kpụfụ kwe maka na ọ chọdara isi n'ụlọ jemara obodo dọkara o jee dee Enugu. Mgbe ọ ha akwa Methodist Church ama akpa abalị a maara ka o si eme ihe makwara ka ya na-esi arụ ọrụ. Enugu maara ọ na ndị maara apụchawo oyi a ndị niile si n'aka bụrụ ụkọchukwu n'eziokwu ekene dịrị Chineke n'isi ya maka o nwere ibe eji mara nwoke a ịba njede skuul ụkọchukwu ọsị gị na-eje beshan ma eje teọlọji ọsị gị ị na-ejekwa n'ebe n'ọnya bụ na ọjị ị na-ejekwu n'ọnya bụ baara ọjị ahụ n'ọnya bụ tụọrọ ọjị ahụ ga-eji ekwe ebe ọzọ na ya bụ ebu ya n'isi anaghị na ihe mere na Chineke si n'eke zụrịta ndị ụkọchukwu onye ebe ka m na ndị ọzọ anyị na-asị baara ọjị tụọrọ ọjị ka Chineke anyị gọzie gị ka o mee gị mma ka o nyere gị aka. Kraịst chọọchị ama akpọ ọ ga na-aga n'ihu baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Thank you. At least ọ bụrụ na o nweghị ihe ọzọ anyị were Orji Foundation, Orji Nnaji Foundation. This is otu foundation m na-anụ efe na-agba m. Ọ nweghịkwana ife ọzọ ọdụdebebe nna m. Ngozi na-awụshọ na-awụgobe na m n'onwe m. Ọ bụ ihe papa anyị wetara anyị n'akụkụ be anyị. Ya dịrị ya na mma, dịrị ndị ezinụlọ ya na mma n'aha Jizọs. Biko onye DJ ị ga-etiri anyị egwu ugbu a ka anyị nata evangelism offering maka unu lee anya ihe anyị na-ebe akịta bụ evangelism ọ ihe ọ bụ mgbasa ozi. Papa anyị na-agbasa ozi ikpeazụ maka na onwekwa mgbe ọzọ ozu a ga-adị n'etiti anyị ọzọzọ bụ memorial service na ihe ndị ọzọ. This is the final evangelism. So that is what we are going to collect now. Please, DJ, danceable tune or the band, the band.
danceable tune. Anyị ahụbeghị ihe eji enye onyinye n'akụkụ nke anyị ebe a biko. Ahụla m na mpaghara ndị ọzọ ndị ọcha sotere na ihe onyinye. Akọrọ ọtụtụ n'ebe a biko wetanụ. Mgbe ndị band na-edu anyị, the band. You are the song that I sing today. You are the life that I live today. You are the reason for the season today. You have given me a new chance today. You have given me a new testimony. Oh, there is joy in my heart today. You are the peace in my heart, the joy in my soul, and the miracle in my eyes today. Marvelous God, thou alone art worthy to be praised. You are the miracle in my life today. Marvelous Papa, thou alone art worthy to be praised. You are the miracle in my life today. Chimle, chimle, chimle. I have a reason why I love him so much.
igbe egwu a ma ekesi agbamike. Ọtụtụ nwere ike ha ajụwa ọnọsịrị ha. Ajụọla m ime ahụ, ndị anụ n'ime ahụ. David agbawa egbugbu ya Si n'oyi gara ahụ. ha na-abewa abịla. Eli si na ọ ṅụrụ mmanya ahụ. Amarala m ihe a na-ekwu na ndụm ahụ. Amarala m ihe a na-akọ n'azụ m. O nwere ihe mere m ewe. O nwere ihe mere m ewe. O nwere ihe mere m. O nwere okwu ọzọ. O nwere ihe mere m ndị afọ ya ụgbọ ọgụgụ. Ekara ahụ baba m iyeche. Adịghị ebuli aha m ihe. Ide. Aha. Ere m. Ere m. Ide. Oke mmiri na-egbu obodo m. Otu na-abụ igwe nwoke ọgba. Agụ bata onye mgbada wara ọsọ. Ụmụ ọkachie. Ide. Sawap, sawap, oriye, sawap, iberu, sawap, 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 yere, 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 yere. Aha! Onye ọma Hosanna, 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 amaye yekelemo, emele mose mure kelema, eho. Ide. Aha. Hosanna. Hey, Hosanna. Hallelujah. Praise the Lord. We are on item number 9. Item number 9. Item number 9. We are going to take that hymn. We are going to take that hymn. Before we take that hymn, what we have done now is a move of faith by putting our hands in the evangelism. We want to pray. Father, we thank you for the step of faith in advancing your kingdom here in our diocese. By the little substance we have rendered to you, accept from us and bless the hands that have given. That our sources shall be a river that will never dry. We consecrate this offering in the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. Please turn to page 9. Item page 9, item number 9. After singing this hymn, our Father in the Lord will bring the word of God to us in a time like this. It's okay. You honor with the noise. Don't share anything. To us in the person of
His Grace, the Most and Dr. Joseph Obonna Ikem Nona, the Archbishop of Kaduna Emeritus, will bring the word of God to us. Hallelujah. Please, the hymn on page 9, item number 9. Oh, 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 oh. Everybody rise as we sing. Everybody rise. Maduni Lepilie, Tinono, go. I have the voice of Jesus saying, come unto me. Jesus said, be good and bring. Zọpụtara ebe a n'ụbọchị taa kwuru okwu ngọzi were nye anyị niile n'otu n'otu chie ma duo ma gbaa anyị ume n'ime ihe niile a ga-asọpụrụ naanị gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Anyị niile nọ n'ọdụ. Worthy is the Lamb. M chọrọ iji nwatakịrị oge a were kwe anyị niile ịbịa jikwere oge a wee chetara anyị dịka David kwuru anyị niile bụ ihe na-agafe agafe. Tata anyị na-atụgharị uche n'ihi ọtụtụ ihe dị iche iche nke mewo na ndụ ndị mmadụ, ndị anyị maara ma ndị anyị na-amaghị.
mana anyị niile gbakọtara ebe a taa na-ekwe aleluya n'ihi na Chineke kwesịrị ntụkwasị obi. Anyị na-aga ịtụle uche n'isiokwu nke a na-asị ezumike nke paradaịs. Ezumike nke paradaịs nke ga-apụta ihe n'ime pilgrimage. Amaara m na otu n'ime anyị n'ebe a ezola na ndị gara pilgrimage, hụkwanụ ụmụ ihe ndị dị iche iche dị n'ime ya, rịa ugwu ukwu, rịa ugwu nta, ma karịchaa otu n'ime anyị ebe anụ amaara na otu oge mgbe anyị na-aga pilgrimage a na-enwe oge ezumike. Ọ na-adịcha mfe, mana n'oge ahụ ị na-enwe ike nọrọ zuo ike, mgbe ụfọdụ kpaa nkata, mgbe ụfọdụ hie ụra, but at least within the period in view ị na-adị na-ezuru nnọọ ike, ye eme gị gaa nọrọ away from your very tedious job. Ezie na many time mgbe ọ na-ekwu okwu pilgrimage, ọ na-adị na-awụ a time of travel and engagement, but at the end of it all, ọ na-awụ oge ezumike. Ọ bụrụ na anyị lee anya taa, anyị na-atụle uche gbasara nwanne anyị nwoke brother Orji Nnaji. Ekwuo n'okwu gbasara ndụ ya n'ụzọ dị iche iche, ndị chere na ha maara ya, maka na ọwa ọtụtụ n'ime anyị n'ebe ahụ ihe maara Orji Nnaji. Anyị maara ya, yes, but ọtụtụ n'ime anyị n'ebe ahụ amacha onye ọwụ. By the time they traveled out, a lot of us here have already kept aside, or we are just still growing, because of after the crisis, the civil war, onye ọ na n'ụwa na-achọgharị ebe a na-atinye aka tinye okwu, and so on and so forth, and so there was quite a lot of trouble. Mana m chọrọ ka anyị were anyị leruo anya na John 14:1 and 2. John 14:1 and 2. Ka obi unu ghara ịlọ mmiri. Ka obi unu ghara ịlọ mmiri. Werenụ na Chineke kwerekwa nna m. N'ụlọ nna m. Hallelujah. Ọtụtụ ebe obibi dị. N'ụlọ nna m enwere ebe ezumike. Ọ bụrụ na ọ bụghị otu a, m ga-agwawa ori unu. Ọ gara iwu a write-off. N'ihi na ana m aga izuru ike idoziri unu ebe. N'ụlọ nna m. That is explanation, nkọwa a na-egosi anyị, a na-ewepụtere anyị echiche nke anọ Jesus Christ addressing. Jesus Christ nọ na-agwa ụmụazụ ya okwu, n'ihi na otu n'ime anyị dịka otu anyị niile nọcha n'ebe a, all of us one by one, we are all pilgrims. We are all pilgrims. We are on pilgrimage, and as pilgrims, we meet people at different points. Amara m na ọ na-awa na-ekwu okwu pilgrimage. Ihe na-atụ n'uche bụ Israel, yes. Abịa were ewu otu ihe n'oge a, asị na Israel na Iran na-anụ ọgụ. But at the same time, Chineke nwekwara ike ị na-eme enwere akụ ebe ndị mmadụ ka na-enwekwa ike ịga pụtata ụmụ ihe ndị dị na that Israel land. So o mee ọnọdụ dị iche iche were na-apụta n'ebe anụ anyị gụrụ.
an appeal okwu nke ndụ n'ihi na anyị niile n'otu ụbọchị a ga-asị anyị bịa n'ezumike and n'ezumike ahụ nke a na-agwa anyị wụ come and take a rest and Jesus Christ emenie clear n'ụlọ nna m enwere ebe obibi. I want to believe that by the time when I nwoke Orji move enwere perhaps no nana but never can a man kaimara he still have a home, a permanent home where he will have a rest, a permanent rest, a share with his Father in heaven. And Ogadranywa who are following, who are coming behind, to begin to appeal and have an understanding. In my Father's house there are many mansions. It was sufficient place. So when you got it, honor why be too much. And I gave wiki with the chipwa. But I never camera now in a place prepared for all of us. As many as we may be, we have an accommodation. But how do we get about it? That little passage I go. Kwesịrị iwu ihe mmeghe anya nye anyị n'ụzọ dị iche iche. Anyị kwesịrị ịma na ọsọ anyị na-agba bụ ọsọ ga-ezute anyị n'ụzọ dị iche iche. O nwere ike ịbịa mgbe anyị maara. O nwere ike ịbịa mgbe anyị na-amaghọ. But the issue is that one day there will be the rest. A ga-enwe ebe ezumike. Mana echere m ọ bara uru ka mma appeal to us. Today, maka Orji. Tomorrow, anyị amaghị onye ọ ga-abụ. But one person must have a place. Ụbọchị ọzọ onye ọzọ ga-ekuli. So, na ọnọdụ ahụ ka anyị lee anya nke ọma, ka anyị nwee ike ịgba kwadobe onwe anyị as we are moving. Ọwụ na anyị na-anya na anyị na-anya na Psalm number 39:4. Psalm number 39:4. Psalm number 39:4. Psalm number 39:4. Yes. Mee ka mara ọgwụgwụ m n'ọtụtụ ọwụọ nke ọtụtụ and that is the measurement how we were starting and how we will end. Make a mara because if you don't know you will not know when you finish yourself. Psalm 39 verse 4 says, "Show me, O Lord, my life's end and the number of my days. Let me know how fleeting is my life." Ọ bụrụ na ị nweghị ike ịmata your measurement of movement, ọ bụrụ na ị nweghị ike ịmata your place of stay, ọ bụrụ na ị nweghị ike ịmata this is the height or the extent I can go in any environment, then you have a problem.
you must be able to know where you are having your boundaries. That your boundaries will help you to know what you are doing. It will help you to control and curtail. David pụtara na enwere ihe mkpọbi okwu. Ọ pụtara na enwere ọnọdụ ya. And for David, he felt he need to really, he need to remind himself what is happening to him. Komar, make a man teach me. That is what was that. The little knowledge is not carrying him long enough. For you, you must be able also to open yourself to a new learning in order to give you a place. Make a man know what you now put up so that even my own like no one even get a sufficient building, yes, but man will never put up. For instance, if I may have to say to us, we were traveling once somewhere from Ibadan. We were trying to go to Ogbodo, and halfway we had a hold up. I was in a little bus, but before us was a 190 Benz. And I know that almost every one of us have a Benz vehicle, because Benz is enough. Benz and others. So by the time they move over to 9 on a hold up, driver will cross that now a Benz we hear their name. So not only move, they make to put Benz straight. The Benz herself make us start there. That same Benz couldn't start. Benz, it couldn't start. Not minding the fact that Mercedes-Benz 190 in those old days, oh patata, but you had not tata when I become Kahani in the. So, driver and deputy here say, what is happening? Is this not 190 Benz? He said, hey, the 190 Benz couldn't start. All of us here must take very serious precautions of our movement and how we are moving. David says, teach me. If you are not willing to learn, you will never learn. But now David says, teach me. He offers himself to be taught. And here we have the opportunity to learn. Today, this family, you need to learn according to David. You need to learn. I've seen the different decorations and then every other thing that can make everybody happy. But at the end of the day, what is happening in the general sense? I've seen all what we have done. I've seen the improvement in the schools and so on and so forth. On Sunday, we will all gather in the church for Thanksgiving. What are we going to see in the church on Sunday? You wear your white and then everything and come the church in their Thanksgiving. Yes, it looks like it's the operation in the church. But at the end of the day, this is pilgrimage. And when we go on pilgrimage, there's always a lot of challenge. I went on pilgrimage in the year 2001. By the time I knew the boundary of Israel. Boundary of Israel and Egypt. I hear back because Nnaji, this issue, I gave up. Our leader, got everybody got get your touch. But by the time it got to the point of our moving, some of us rushed, moved with their touch, and then
clinching their touch, moving, following the leader. Yes. At a point, because of the number, the leader was able to veer in another angle. Some other people were able to veer another angle. And they couldn't move with the leader. And because they couldn't move with the leader, they missed their way. And so, you yourself, you need to take some time so that you can always know the way and not miss the way. You follow your leader and be able to get the message straight. It's true that those other people who veered another area, later, were able on top of the mountain, but they missed the way later. So, my dear brothers and sisters in Christ, today, we are in pilgrim, and we are being reminded according to Jesus Christ. No run na more to go be. What's in our way? I got that is, get yourself ready. Here is way, here is in our wagon. There is a place, but you must prepare in order to be a part of it. And to be a part of it, just like David said, today is an opportunity for us. Today is yet another opportunity. We can use today to turn our life. Our life can make a change today. And that life that will change today will bring a new hope, a new opportunity, and a new tomorrow for all of us. So, we want to say to you people, welcome back to our years. But welcome to a challenging opportunity. Welcome to a time to look at the opportunity of seeing people you never knew and people who may never have seen you. But today you have opportunity to see them. And let this you're seeing them be an opportunity to help you calculate your days. The days which will be better calculated by you than me. The life of pilgrimage, the place of a rest. Orji is going for a rest. What about you? How prepared are you for a rest in the pilgrimage place? But do know that you will calculate in order to have a good place. God will give you the grace in Jesus' name. Thank you very much. Thank you, Your Grace. Please, as we the other time, what we have now is offering in support of the family when we gather like this. Our tradition is that we do that. Even though nothing will come out of it, but it is something that is dedicated, consecrated, and very powerful. We want to give our offering now. Please help us and position those offering things there. The band will be leading us as we give the offering. Please let us be fast. Hello, hello. Hello, hello. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou.
Thank you. The band, please go ahead. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Omnipotent God, omniscient God, everlasting Son, be thou glorified. Onye bi n'eluigwe n'ọnọdụ ya na-abụ n'ala ya, ebi eluigwe obodo edika gị, agụbatọ bịa mgbada chịrị uche n'aka. Immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Everlasting Father, everlasting Son, immortal Holy Ghost, be thou glorified. Ochi was
ekele ọ bụ onye mụtara nwanne mmadụ ada ozugbo Oyi
iji ndị mma odudu kọkọ ọkpụrụ ọka n'ime odogwu yehe ọya shanwụ ha ya ọda